see, I don't buy my color. You see this Biafran war, we are going to visit, okay? I'll carry this one from India here to Nigeria, okay? Here, let me see, confirm, AK. Okay? I don't buy I don't ready for this Biafran. You see this Biafran? You see the head. Bandit, make una wait for me, okay? I don't see him. This is the right time now for me to showcase. You don't understand? I'm coming back, okay? I could tear many bandits to pieces. Boko Haram, they are too small for me. One man squad. I, personally, let's see one love. You see, okay? People of the world, this is the Afrocentric broadcast. We have called on the European Union to give us arms to enable us fight and defeat Islamic fundamentalism. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello people of Biafra, welcome to Magnetic Jigs TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone, your location, and wherever you're watching us from. Today being the 11th day of July 2026, we, the team of Magnetic Jigs TV, is bringing this news live and direct to you. Biafrans, you can see our brother who is saying that he's ready to tackle the insecurity in Igbo. All these Fulani herdsmen, bandits, that are terrorizing our people, that he is ready, and very soon he is coming back to defend the Igbo land against the intruders, according to him in this video. Then our daddy here also in this video is pleading the European Union to grant them access to colors, to weapons that they will use to defend Igbo land because of the Islamic agenda that is going on in Nigeria. Listen to our father here to hear what he said in this video. People of the world, this is the Afrocentric broadcast. We have called on the European Union to give us arms to enable us fight and defeat Islamic fundamentalism, Islamists who are keen on our lives. We have asked you to do this so that what is coming to Europe be stemmed at the grassroots. And you have not responded. If terror takes over Nigeria as it is looking to do, it will spread to Europe. You will not be safe. You will not be safe. We are asking you to beg, steal, borrow guns, and send to Biafra. We are the only people who can fight, contain, and defeat Islamic terrorism. We will not live in this world with people who do in our own countries what we cannot do in their own country. I will not, as a black man, allow Arab mentality to be prominent among my people. That will not happen. Not while I'm alive. Again, I am a Biafran. European Union, motherfuckers. You motherfucking European Union. You conniving, sniveling motherfuckers. Sleazy old Europeans. Give us guns. Otherwise, what is coming in Nigeria will overtake you in Europe. They're already in Denmark. They are in Sweden. They are in London. And they will fuck you up. Give us guns. Give Biafra guns. That's the bottom line. If you want, I will draw it for you in case you don't understand what I'm saying. And I don't need to say more. Thank you, God damn it. Fuck off. So Biafrans, according to news we are getting today, that the children or the teachers that we are kidnapped in Uyo State has been released.
according to details. Nonso Unkwa in this video said something concerning that. Listen to Nonso Unkwa to hear what he said. Adema Igbo Chineke kalamacho ezima puliche Igbo di savage na kaneva hin ugbu a na enweta onwego. Na ụbọchị nke tata kpọmkwem n'oge ihe omume anyị Chibọ anụ ọzọ. Anyị chọrọ ikele ndị agha Naịjirịa maka ịnapụta ụmụ akwụkwọ nakwa ndị nkuzi ndị obuegbe bandit tọrọ n'Orile na steeti Ọyọ yesterday ka the news gbara. Yesterday ka anyị hụkwara na ụmụaka ndị a na video, hụkwana that principal na video, you know, after spending 56 days in captivity. Chineke eme ebere, ndị agha Nigeria gbaa mbọ chọpụta ebe ndị a nọ. Ha ji ekpọrọ ihe, ihe mere ha jiri nwee gịnị, nwee ike ịchọpụta ndị a. Ha ji ekpọrọ ihe, ha ji eme gịnị, kpọrọ ihe. The rescue mission was headed by onye Igbo, Major General Chinedu Nnabife. Major General Chinedu Nnabife, onye Igbo, onye leading the rescue mission. Ana m agwa unu na-agbasi unu ike. Government ichu imela insecurity in Nigeria today. Ọ ga-ala. Government wepụta obi na achọrọ imela insecurity na Nigeria today, tata. Ọ ga-agbabi ka mmeri. Mana nsogbu anyị na-enwewu na ihe gbasara insecurity, enwere ndị a na-ahapụrụ insecurity ya mewe ebe ahụ. Akara ịhapụ nke Ọyọ. Mana ewezuga na gọọmenti steeti Ọyọ bịara tagide ndị eze, tagide federal gọọmenti eze with ebubo and counter ebubo. Onye mere iji hụ ka ọ dịka iji gbaa mbọ napụta ụmụaka ndị a, because ọ bịara nwee a very bad press. Now, the same day atọrọla ụmụ skuulu na Ọyọ ka atọrọkwara ụmụ skuulu na Borno. In fact, 42 students ka atọrọla na Borno State. Ndị ahụ rescue be ha. Mana ịhụla otu esi were every machinery chụọ ndị nke Ọyọ nwete ha. Energy ejiri chụọ ndị nke Ọyọ, o wee agaghị eji the same energy chụọ ndị nke Borno. Ị ga-ahụ na ndị nke Borno ga-anọgide nga ahụ n'ofe, agaghị ama ebe ha na-anọ self, even to rescue them is a problem. Exactly ihe mere during Chibok. Amami na-aghọta. If government is serious with security, we will not be spending billions buying equipment for the army. I'm telling you, if government, federal government of Nigeria, state governments are very serious with security, one day, before give me pam anwuroge, I'm telling you, before give zo pam anwuroge. But look at it today. What happened today? Yesterday, the children are back. They don't look like in that troll self. Even all what the heck hand up anymore, because there is too much excitement in their this thing, you know. At least someone here after 56 days, they want to get him, but they are healthy, they are looking healthy. Which means I just do it now for handling on. If we are serious with security, we will get it right. If we are serious with security, we will get it right. Government, my omega. Government, my omega. They would. Our brother Kennedy also reported the news. Listen to him to hear what he said. Today is a good day. Today is not a day for banter, at least. It's a good news. It comes with a good feeling that the teachers and the students that were picked sometimes ago in Ogbomosho have been released. It's actually a good feeling. You can imagine that. So seriously, well done to everybody that have lended a voice in that regards. Well done to the security agencies, and in this aspect we can even say well done to some certain extent to the government. All right, but not, though the release wasn't timely, but at least thank God that Nigeria didn't fully happen to them. So seriously, well done in that regards. But most importantly, going forward is to ensure that such never happens again.
that is when success can now be fully celebrated. Such never happens again. And in such never happens again is to ensure that all the necessary requirements, the fact is, I'm talking about being proactive here. Proactive in the sense that you don't wait for such things to happen. Then when they are released, we now start celebrating. It makes us look stupid. The most important part is to ensure that such never happens again. And in that regards now, safe school program, beefing up security, a lot of other things that can be done. But on this note, sincerely, well done, and I'm happy, sincerely. Brothers and sisters, our own brother, Ugo 247, in this video is asking a very serious question. Why is it that an Hausa man will say that he is Arewa, nothing will happen to him? A Yoruba man will say that he is Oduduwa or Yoruba nation, nothing will happen to him. A Fulani man will say that he is Mileti Allah, nothing will still happen to him. But once an Igbo man says that he is a Biafran, everywhere go catch fire. Why? This is the question Ugo 247 is asking and demanding for an answer. Listen to Ugo 247 in this video to hear what he said. I greet everybody, all of you. Where they fight Nnamdi Kanu today, I want to ask one question. Wouldn't be his offense? Because he said we are Biafrans, which we already know before now. I want to ask you a question. Why is it that Hausa man will boldly tell you he is an Arewa and nothing will happen? Fulani man will tell you that they are boldly tell you they are Mieti Allah. Nothing will happen. And the Yoruba man will tell you that he is from Oduduwa Republic. Nothing mega. But whenever you see an Igbo man say, I'm a Biafran, it's not even that the fight is going to come from outside. The fight will come from within the family. The Igbos are the ones that are going to fight him. Today in Igbo land, you dare not open your mouth and say anything about Biafra. The Igbo get pepe uzbo ebeki konios uzbo waiting the worry our people. Why are we like this? Meyeti Allah Nebwebwe. They carry arms to defend themselves. Yoruba group. There are many groups, including the ones on the Igbo established of recent. And there was OPC. They were legitimately defending their land. Arms. With arms. And the other ones. Amoteku. Why is it that whenever it comes to Igbo people, it will become an abomination? It will become an omen for an Igbo person to say anything good about his brother? Why can't you, as an Igbo person, support your own fellow Igbos in fighting for the things that will benefit every one of you and your generations to come? I want to ask you, Igbos, how long are you going to continue like this? How long? Think very well. You cannot keep hiding behind lies and deceit. Because you build mansions in Kano, you don't want people to talk about Biafra. Because you build mansions in Sokoto, in Brenin Kebi, in Jalingo, in Kaduna, in whatever, Jigawa, you don't want anybody to tell you about Biafra because you are
egoistically, foolishly, selfishly trying to defend your property, so you don't care what happened to the rest of the people, just you and your property. I want to ask you, when also su na la no palace, Igbo, una shame the shame. You run away from your community because somebody pursued you. You are not free to go back to your land. You are comfortable in another man's land. You build a palace and call yourself Igwe Eze in Ugwausa. Our brothers and sisters, ori adoroma, ndị abụ ụmụnne anyị, mana ha na-eme aka abụọ, ha na-eju ori, ha na-anala ndị mmadụ machine ha. Ekene dịrị Chukwu n'aka akpara n'afa na this video. Ha wee na-ajụzụ ha ajụjụ ọnụ, and they were confessing of how they were stealing people's motorcycle. Well, listen to them to hear what they said in this video. This man is Wagabia, Boyanka. Nyawan de Butagi. Who's your weekend? Nyawan de Butagi. Unubia Bulun keys in na. Biabulun cable. Better than Keto. Kerembazin and Keto. They were so weak, my friend. Keren digital. Okay. Ogani. Imani ni riavo. Aina grab na baale. Ngonye nke no yiwara ekesibu anyi wekele naka. Kere kola yi. Kere kola. Bidoni si ko iwe kola ozo. Kere kola yi. Twice. I went one day walking. Never I never. Animal Zuri, I'm a Korea. Or Bebem Toto. Mosam to Edu. I take on my water. Oh, Muna wasn't the saloon. Muna was saloon. Come up your blade. Now be a chala. Oh, as well as production natural. More be a blade. Muna was saloon. I have got the about machine now. Or Bob Rich. Instead of one machine model. More I am machine. Wendy, when I can let him to Bob Rich, Uzale, second of the same machine. Set up machine model. Set up machine. But I wanted to go rich. One machine over area. Bob Rich. Sat machine, one machine working, more good. After go machine will phone not where that's a machine out, which other machine out. So when you look oh, yes, I am not, but I am It's okay. Hey man, I'm not working in that gago. Hey man, I'm not working in that gago. Hey man, I'm not doing that gago. Listen, it's all about you now. You put the keys, or blue machine marawa. You put Nagamut, my friend. You put the keys, or blue machine mara. You put the cape, or blue machine mara. You put the one keto. Oh, you met a one for a cable. I ain't got a machine at time. Well, no, our sister here is also telling the SDOS to stay off the road, because Mazen Nandekado has dispatched or disposed them that they should stop disturbing the peace of Biafrans, that they are no
longer needed. According to our sister in this video, listen to her to hear what she said. Union government is unu na London or UK ka unu bịa represent here IPOB unu tukwu ebe ahụ eme unu niile arrest. Maazị Nnamdi Kanu go have written to United Nations na-akọwatara ha na achụgo unu. Anybody pụtara again unu niile pụta mepere na street anwụ unu ozugbo nwụchie. 72 countries 70 something, I think 72 countries ezigo our leader edejega akwụkwọ every all these countries now send their ozi na United Nations that na Chinasa Nwanketa, Chike Doziem and their group are no more IPOB members. So unu niile na-abịa etinye unu IPOB na-ezuru logo ndị oshi logo unu mana ọwụrụ nke na agwụrụ na Barrister Ike Ọnụọha Ikechukwu Ọnụọha gwara unu sunu na IPOB wu a brand. Austin Chika apụta ọ na-eme na ọ na-asụ oyibo mana ọ maghị oyibo ọ na-asụ ọ mara ihe nwụrụ sense na-akọwata na ọ bụrụ a brand. Na unu ekwetego na a brand ka ọ so our leader eweregokwa his brand onye nwe IPOB. So now ezigoro ndị United Nations ozi and again onwe ihe dịka unu inweta asylum with onwe so onye ya sign asylum paper any IPOB now our new HOD Mazi Chris Nwogu so nyanwa ya sign ya ọ dị ebe ahụ ọ dị na akwụkwọ dejere ndị United Nations. So unu niile na-eso ndị gangster, shame on you people. Una abago na tipa, una akụga aka na tipa bụ aja. Now unu nọ na-agba asịrị na-agba egwusi our leader nọ na-agafa. Our leader gwara isi anyị na ofu ka anyị ma this ịbụọ ka deputy ya ma the third one onwe onye nwe ya n'ime anyị. Now ọ na-apịa unu mgbada nwụrụ anwụ. Now that he have sent, our leader have sent, our supreme leader have sent written to United Nations that none of you again when you IPOB again, nothing. So don't come out again to come and say, oh, hey, Biafra, or in a meeting. Anyway, on a meeting, they went to Nozubo, government of that country, I want to chim to Uruna sell. You cannot come and steal another somebody's brand or another someone's sweat. Go and form your own. So this is the first today. You are all tatak at the Timbara. Tatak sent it to United Nations. So this is end, you know. Okay? So you cannot come again. So never meeting na IPOB. Oh no, Nigeria represent IPOB na London. Oh no, Nigeria na St. Christopher. Oh no, Nigeria menka rally nemenka. No more. If you come out again as an IPOB again, shout IPOB again, or wear our logo, our ihe all this everything Jimarai. I said I won't cheer on. So I hope what the good clear now. Unekwete go no nyunu ya na eme ihe na okarịrị ọnụ. Unekwete go na Maazị Nnamdi Kanu na ọkanara ọnụ na unu nwee sense na echiche ihe dị mma ihe ya ba uru. Unu anọ ọdụ nọ na-agba asịrị. Agwa m unu so unu ya wagidekwa asịrị. Unu etetola so na Biafra bịa ga na nso Biafra. Ebe unu nọ na-agba asịrị. Na-akpa nkịta ya ekpudo Maazị Nnamdi Kanu n'isi. Mana unu ka ya nwe nkịta da ekpudo n'isi. And okpudogo unu ekpudo already. So unu mara ihe ọbụla gbasa IPOB now. Sharon also. Don't say, oh, hey, IPOB anymore. Don't shout. Don't gather anywhere and be talking about IPOB. Don't go anywhere in the name of any represent IPOB. Try again. That country, I won't choose go police here at Nigeria. Okay? I hope all the good and clear now. That now our leader, oh my name. We are not smiling. We are not making. We are promogukono. Ndara unu bịa ka unu were sweat our leader tara afụfụ mgbe o build this thing mụ na na abaya nọrọ die mgbe o chere eche maka this thing me and you are no there unu anọghọ die Chinasa Nwanketa unu anọghọ die Chike Doziem anọghọ die ya ka unu bịa hijack ya zuo properties niile sold everything listen the zoo government no n'ime zuo ego ndị IPOB niile n'ọkwa ime na achọkwa unu were kwa ha IPOB again na scam kwa ya again ọ bịago an end mana ka ngwakwa unu ka ntekwara unu azuo no be an end na emeshigo na ikwu anything IPOB or shout IPOB or gather any IPOB all those houses unu gochasị na IPOB all this that will land vision ebe ahụ ha yachara unu jekwa ụgwọ one shop there si no IPOB teacher ihe flag IPOB
logo IPOB there. Obego an end. Don't try it again. Jere move phone your so. And the Kangwapo Naga. Ye na hunuzu na IPOB. Mpuni nunu me na IPOB. Uno kaya zakwa zizayo. Kangwapo na kodoro na ya. I hope una audio clear. Uno ya zamakia. So very soon. Uno yere nwoto unye ne kulo mun ni cell one after another. Uno be aranting. But I be aranting again. Ebi na jua go ina. Una da na go no na da no go ni mmiri no na na ekwusizi okwu ike. Agbara mo no so na emecha unu ihe. In your next word. Unu na ha mazin Nnamdi Kanu again una gbafuo. By the time our leader will deal with you people, he meant well for this struggle that you cannot come out and mess up with what he has built for. Organic something no build, he destroy ya. By the time he will finish with you people, only yaman benab unke woke. And that I gonna yama na our leader carry on. And you mean well for Biafrans. And Biafra is here. Okay? Not never na one egusi. Ka ije na ka only move higher. Ndara. So, omunem opuna fugo kodi. No more asylum for ka hanya agbanyi ni sign or form a sign or China sawanketa sign or Chike doze sign. No more. United Nations and the other countries of 72 countries of the world. Even other ones ka ya send the paraha. No more asylum there again. More than half hana any country of any of this country for hana signature. See from HOD, Mazi Chris, Wog, Piam, and you're good. Umba, wear your paper, okay? I couldn't take the dance now. The dance is making sense now, okay? I hope una anyona digo clear. No, unyo jaw. Nebakwa at last. If unya ruana, nebakwa at last. Unu buzo na ngorimbu. Na unu ebidozi bakwa. Anywa awuzin dem, anywa urugo ndem mmeri. Ndewonu. Aha m ka bụ Njideka na Canada. Udo. Our brother here is also saying the same thing concerning, I think this guy is Methuselah or what, I have forgotten his name. So our brother here is now telling him that all these things he's doing, the way he's doing it, that is not going to favor him at all. Listen to our brother here in this video to hear what he said. Just like he can go right today. Ihe m chọrọ ime ka ị mara bụ ihe ọbụla ọ sọrọ unu kpọọ Maazị Nnamdi Kanu. Ọ sọrọ unu si na ọnwụ Maazị Nnamdi Kanu gbusiri mmadụ niile nọ n'ala Igbo. Ihe m chọrọ ịgwa bụ na Maazị Nnamdi Kanu unu na-ahụ na ọ lụsigoro unu abụ ndị Igbo niile ọrụ o kwesịrị ịlụrụ unu. O zigo unu ozi niile o kwesịrị iziri unu. Asị onye amụma bịara ezi unu ozi legọrọ unu na ya nọ n'ihu ọgbọ agha, na ya nọ n'ihu ọgụ. Isi unu ka ọ ga-esi wee nweta ihe Biafra ahụ mana unu na-abụ na-ekwu maka ya. Ọ ihe ọ bụ ụzọ gba unu. Mana ihe nji na-emere gị vidio abụ na elechara m ihe niile unu na-asị unu si na ụmụ nwaasị Okenna ya Biafra child. Mana elechala m unu anya. Unu ncha niile mbụ ndị pụtara anụ buru ihe Biafra n'isi. O nwere ihe ọbụla ngosiri na o nwere ihe unu mere ka Biafra bịa weta atụmatụ Nnamdi Kanu. Onwe ihe unu mewu. Ihe unu pụtazi na-abụ ịchọ ka egbuo Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu nwụọ taa, ọ bụ ya ga-anwụ echi. Adị ga-ewetị n'ihe na-aga ime unu nwa bụ ndị Igbo, unu nwa bụ ndị Igbo, unu nwa bụ ndị Igbo, ihe na-aga ime unu, ihe ukwu ga-eme unu. Ihe ga-emegide unu n'ụwa unu ajụwa kedu ihe unu ji bụrụ onye Igbo. Chede ụbọchị taa m na-ewetara gị vidio. Nwoke mmadụ pụtara gwa gị lekwa ihe na-abịanụ na agha adị. Ebe ọ bụ na enwe na Eastern Governors enweghị ike protect bụ ndị nne anyị na ndị nna anyị, he create ya security ka a guide ya those places. Today, so many people, this Yuna government pụtazie lee some of people ndị agụụ ji were ha gbaiga n'ihu ọgụ contamination gozie these people. Anything eme ha sị na Maazị Nnamdi Kanu dịrị ha. Mana unu echefu n'ozi niile ezuru unu. Mara na the man si before 100 days fasting. Na ihe na-egwu na-aga ime. Before fasting emechana emela Maazị Nnamdi Kanu arrest. Unu ncha niile agbatozie this man. Mana ọ lụsigoro unu ọlụ ọ ga-alụrụ unu. Ọsọ unu nweta Biafra.
n'aka unu ọsọ unu na-enwetala Biafra n'aka unu. Maazị Nnamdi Kanu ọbara ya adịghị n'isi onye ọbụla, adịghị onye ọbụla nwụrụ n'ala Igbo taa ọbara ya dị n'isi Maazị Nnamdi Kanu. He's an innocent man. Ihe o ziri mụ na unu bụ ozi ka unu ga-esi wee nweta Biafra. Ihe ozi unu bụ ozi otu unu ga-esi n'ọra nke unu n'obodo na-achọghị unu. Unu ncha niile pụta taa na-asị na ndị a niile na-egbusisi mmadụ n'ala Igbo na Maazị Nnamdi Kanu dịire ha. Mmadụ one ka unu gbaworo vidio na nọt si lekwa na banditi na ihe niile nọ na nọt na-egbusisi ndị mmadụ na-esetere ha furu isi ha lawa were nwanne unu nwoke tiga na Sokoto prison. Ihe unu ji dị atụ ihe na-eme unu ịpụta kwuo okwu n'ọnụ unu na soshal midia bụ na nwanne unu bụ onye Igbo. Ọ ihe unu ji nwee ọnụ ịpụta na-ekwu okwu n'ihi na onye Igbo ibu unu. Mana ihe niile na-eme na North, the whole amination niile unu na-ahụ na North nwee hụ ha ma na-apụta gbuo mmadụ kụrụkụrụ n'ihu gọọmenti ga-aga ekwu unu epụtabeghị kwuo ya. Mana ihe ndị niile na-emenụ ma ndị Nnamdi Kanu dị awe ma ndị na-adịghị unu apụta na-evuru dị ọkụ n'anya ya n'isi. Achọrọ m ịgwa unu ọbara Maazị Nnamdi Kanu dị unu n'isi na nna o nwere ihe mere daman ọbara dị unu n'isi n'ihi na onwe ihe unu menwuru. Ọ sị ka apụta ka edozi obodo unu ncha niile agbakọ ama na unu niile bụ ndị ohi. Okenna ọ bụ si na ogene Okenna ya Biafran chad nwachide unu niile bụ ndị ohi. Agụrụ na-egbu unu na mba niile ahụ unu nọ n'ihi na onwe ihe unu menwuru ka Biafra wee bịa n'oge nke unu. Ọhịa unu ji na-ekwuta nwanne unu nwoke. Lewe anya ihe ndị Yoruba na-aga ime unu obere oge. Ịnahụ ndị Yoruba ga-agbatacha unu, a ga-ekparishi ụlọ unu niile ndị a niile ụlọ ụlọ na Lagos. Ọhịa ndị aka Maazị Nnamdi Kanu kwuru. Otu aka unu kwugide Simon Ekpa bụtụ ndị na-fight freedom fighter genuinely ọha nọ na prison. Ihe unu ji na-afọta ọnụ asị ihe nwoke pụta na-asọta ọnụ ọdụto na onwe asị nwoke unu bụ onwe ihe unu mere amụ na ala unu mmiri dịka unu bụ nwoke amụ na ala mmiri ka unu bụ ọ bụ nweghị nitin unu menwuru ka lida unu pụta ihe unu ji tọn aga isi m na-ekwutọzi ya onye mme ihe ojii isi na Maazị Nnamdi Kanu. Yes, o kwesịrị ịdịla that because ọ sị na ya na-agọ na ya nọ n'ihu ọgụ. O wepụtara onwe ya openly. Chineke mere unu ebere. Ehụrụ nnuwewu ndị Igbo ndị Igbo obere oge ka ọ fọrọ aga m agwa unu agbasi unu ike o nwere ihe mere Maazị Nnamdi Kanu achọ Maazị Nnamdi Kanu taa ma ahụ ya ehụrụ nnuwa bụ ndị Igbo ihe ga-emekata unu ga-atagide ahụhụ ma unuwa niile bụ ndị bidoro ihe Biafran ma unuwa niile bụ ndị kwadoro the man duzi ugbu a n'odulala adịsị unu agharịpụ the man unu ga-atagide ahụhụ ihe na-ga-emegide unu. Nigeria gọọmenti ga-emechi unu ihe like this unu amara na ọ na-eme unu ga-ata ahụhụ. Some of them na-anara ego na-eri. Some of them nara ego ha ebitere ya nwanne ha dịtọ onwe ihe ha menwere ịzọpụta Maazị Nnamdi Kanu onwe ihe ha menwuru ka the whole world mana ọkwa Simon Ekpa na Ngozi Orabaeze na Maazị Nnamdi Kanu bụ ndị ọgwụ kwuru okwu the whole world nji mara ha Biafra taa. Biafran child nwe ekwensu ọgụma vidio asị na ihere ga-emegbu naanị niile na-asị na onowu general for what? General fashiri social media for talk social media ọ ihe jikwuru general. Ọ bụ ihe ka unu ga-eji sọpụta nwa onwe unu. Lekwa ụmụnne unu a na-agbalachi ha na South Africa. Ọkwa South Africa si asị na onye ọbụla ala ị malụ ụtọ ọ ga-adị gị tomorrow. Inu nchadị anyị niile nọ na mba niile dị iche iche unu amalụ ụtọ ọ ga-adị anyị na unu echi n'ihi na Igbo aghọọla a disgrace to the whole world n'ihi na onweghị ihe unu menwu. Ndị Yoruba na-abịa ịgba unu tatarara ka nnụnụ cherenụ ka ihe mee Maazị Nnamdi Kanu. Iwu bụ na mmadụ ga-anwụnụ enwere ike ịchọ ya tomorrow ahụ ozi ya kedu ihe ọdọ ga-abụ ebumnobi unu kedu ebe unu ga-agbago ọ bụ unu kwugidezi otu unu na-esi ya n'azụ emechazi ugbo. Thank you, dear friends. Thank you everyone watching this video. Remember to subscribe with us Magnetic Gist TV for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Bye. Share this video and let there be peace.